gịnị ka anyị na-esigburu onwe anyị Jesu amasịkwa na ya bịara ka anyị wee ndụ ma obi gị anyị oke gịnị ka anyị jijiri aha Jesu onye egbu onwe anyị nke na-eme kịta na-agba anya mmiri karịa ọ bụrụ ihe obi na-anabatachi ikwuchi ihe ndị a niile mana nke bụ eziokwu bụ na ọ dịghị aka anyị gafere ụzọ iji gwa gị eziokwu mgbe ọ bụla anyị mụtara ịna-achị azụ ọ bụrụ na anyị chọrọ ịhazi ọnọdụ akụ na ụba obodo a ọ bụrụ ihe dị n'ihu onye dị n'azụ dịka isi were mmadụ kịta ọbụlagodo ndị na-achị anya ndị gọọmenti etiti onye ọbụla na-etizi mkpu ọrụ ugbo ka njugide gị oge gara aga mgbe ndị mmadụ ji ọgụ ịbịa n'obodo ifu ụmụ okorobịa na-erute onwe ha ohe ndị anyị na-akpụ ya ohe a na-akpọ otu ọrụ ndị nọ n'otu ọrụ otu ọka ha ga-esi wee jikọ onwe ha gbegodo m nke ọ ga-adị ụmụ okorobịa saa banye n'ala ọ na ha ma nkochi ebe a ga-akụchi ya na mgbede ụmụ agbọghọbịa ejikọkwa onwe ha bịawa afịfịa dị na ya ihe arọ na-aga nri ejupụta ebe niile ndị anyị na-eri achịcha ndị anyị na-ata abacha ndị anyị na-ata na-eri aka ndị anyị na-eri ede ji ihe ndị a niile ibe ebe niile na-eju mana nkịta anụwa ndị anyị na-eri achịcha ha na-eri indomi ndị anyị na-eri akpụkpụ ha na-eri fried rice ndị anyị na-eri ata abacha ha na-eri ihe niile nke butere n'obodo oyibo uche ya ọ gịnị mere iji okpọ ọbanye mkpọkọrọ gịnị kpatara ị ga-eji na-akpọ ọbanye mkpọkọrọ mana onye nso icheta n'oge ha na-eri ụdị ihe dị otu a ndị mmadụ na-adị ogologo ndụ gịnị bụ na mmadụ na-adị ogologo maka na ọ bụ ndị dịka chusi wee kee ya chekwa o were efu ebu nchọ ka m kwuo kịta ndị be anyị na-ebe akwa na ndị Fulani abịa were ugbo anyị niile na-emebisi ya akọ maka ndị na-akọ na ha jụrụ ọfịa anyị niile nkịta na onye ọbụla ma ọnọdụ obodo anyị onye ọbụla ma ala na ezi egwu dị n'obodo nsị gịnị kpatara na mmadụ etu a ebe ọ bụ na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa onye ọbụla ha fụgo obodo ebe anyị nọ babaga na obodo mepere emepe onwe ozi onye na-eje n'ugbo eje achụ nta onwe ozi onye na-eje n'ugbo eje akọ nke ma ọ bụ nke ọzọ ndị ọ dị mkpa abịa ewere ugbo taba zuo ife ha oge ahụ ka ọ na-abụ ụmụ okorobịa na-eje nta ha na-achọpụta gị mara ebe oke ha dị mara ebe nke a dị mana ebe nke ọzọ dị otu a nke ga-esi wee na-echekwaba obodo mara ihe zoro ezo ka ọ ga-agba onwe ka o si wee daba amara ebe ga-esi wee chọba ya kịta anụ onye ga-aba n'ime ọfịa jebe nke ọbụla sọsọ ihe ga-azụkwa anyị bụ na anyị bagwa n'ime ọfịa njekwaba ya ugwu onye nsọ ife ọzọ ndị be anyị ga-anakọrọ ugbu a bụ na icheta n'oge ha na-ejikọ aka ọnụ ụmụaka anyị na-egwu egwu ọnwa ewu ụdị egwu na-ejikọta ụmụaka ọnụ mana ugbu a ma oge a chọrọ ibido ihe a asị na ha na-agụ ma poem ifo ha na-efozi maka na akụkọ ifo a ka a na-eji akọrọ mmadụ ihe ọjọọ dị iche iche na mbewara awụ omechaa taa afụfụ ya onye nke a zuru ori omechaa taa afụfụ ya mana ugbu a ọ dịghị adịghịzi nwanne m o nwere ofu afọ anyị na-etu Chineke na-atọcha m ụtọ mgbe niile afọ bụ ha gbanwe dike gbagharịa ya ọ na-adị m ka ndị Igbo agbanwere Chineke izu ya batara na ihe jiwa na-aga ka o si aga maka na mgbe ahụ anyị mere ama nkwuchi okwu niile taa ka m nwere ya na anyị na-ekpokọta okwu niile emechaa anyị ga-ewobi ofu ihe dị ka nnọkọ ụmụaka ihe ọ ga-agba akọwa kịta chi ga-eji mbọsa anyị ga-ekwu maka egwu n'ala Igbo chi ga-eji mbọsa anyị ga-ekwu maka ọrụ ugbo n'ala Igbo uru na ọghọm dị na ya chi ga-eji ka ọ bụla ka m nwere ya na anyị na-ekpokọta ihe niile ọnụ mana dị ka egwuregwu anyị bụ nkịta egwuregwu ụmụaka ha cha niile ofu na ihe nke na-ewule anyị kịta bụ na ụmụaka ya marazi ka esi eme nke ọbụla n'ụlọ onwere ihe ọbụla ha ma eme ụmụaka ma asụchawa akwa ụmụaka ma mme nke ọbụla maka na ha nwere ndị na-emere ihe ndị a niile ha bịa n'ụlọ adọrọ kadọrati egwuregwu ha mara egwu vidio gem ya kpọ vidio gem ọkwa kọmputa gem ị na-ekiri tv ebe nke a na-anọ na-ekiri ma nke asịsị ekiri ma nke asịsị ekiri ha nche niile gwakene m nwatakịrị dọrọ n'ala wee na-ekiri oyoyo ga-anọ ya dị ka awa ịtọ kedụ ka nwatakịrị aga ha ọ echi bifo ịmara ihe na-eme ebido chọwa ụwachọwa wet maka na ọ ga na-adọnye ma nwoke ma nwaanyị a na-adọnye ribe nri emere ọsịsọ ha nche niile eme nwatakịrị uwezi ọbụla si ike nọ na mana nke bụ eziokwu bụ na mgbe anyị na-ekwu ụmụaka jechaa akwụkwọ nata ụmụaka niile nọ n'obodo maara onwe ha maka na ebe ha na-ezukọ bụ ebe ha na-egwu egwu site n'ime ụwa anụmanụ na nzukọ ha na-ezukọ ha na-ama ndị nwere ajọ agwa mara ndị nwere ezigbo agwa ọ bụkwa ebe nke ọ ga-abịa ịbata n'obodo si na ịbịara ịkpụrụ onye a asị gị mba na anyị mara onye a ọma mmeghe ihe dị otu a
mana kịta ụmụaka bi na ogbe o nwere kama onwe ọ bụla ndị na-Enugu mgbe a na-ebidobe ekiribe onyonyo anụ ọ na-abụ onwe nke esi wee mbọsị Satọde ihe dịka mbọsị Satọde a na-eje ụmụaka bi n'ogbe apụta na-agba bọọlụ na-akpọ ọga na-atụ swel na-agba bọyles na-alụ kait na-azụ okwe ihe ndị a niile akụ jupụtara na ha dịka nsi ọgwa gị anyị nwere ike anya n'okwuchi niile taa mana ọ ga-amasị m ofu mbọsị anyị etupụla ahụ kụọ maka egwuregwu ụmụaka efu na ile egwuregwu ụmụaka nwere ọgbọ ọzọ ihe ọtụtụ ihe na-eme n'ụlọ akwụkwọ dị n'egwuregwu ahụ ka anyị were ofumatụ ndị na-agba kait anyị na-adọ kait ụmụaka na-abụ ha fụ eroplen na-efe fụ nnụnụ na-efe akọnuche ha ha bịa chekebe kedu ihe mere ha ji efe n'elu nwere otu anyị nwere ike isi wee mee ihe dịka ya eroplen na-efe n'elu eweje weta waterproof gbawa ya were anya sa gaa ya ka esi aga ya ma akwụkwọ tinye ọdụ otu esi eme aeroplane were ụdọ gbaa ya wee fenye ọgaba ọ ga na-agata ezigbo aka anaghị nye ụdọ nke ga-agagide agaghị afụzizi ya nke ga-agagide ama afụzi ya site n'ihe dị otu a nwatakịrị a anaghị esi arụ nka na-abanye ya n'ime ọnya bụ na ịbanye na ụlọ akwụkwọ ọ nwere mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ fiziks mgbe a na-eme maka biarin ifu ebe esere ndị na-adọ kait n'ime tesbuk wepụdịrị ya bụ ihe ụmụaka na-emecha n'oge ka ha na-egbu na ọ bụla oge ka ha na-egbu na ọtụtụ ihe mmụta si ya aga maka na ihe ha na-eme na striti emecha ha ka ga-eme itikwa ya na skuul mgbe a ga na-amụ maka ihe ka ihe si wee dị elu fiziks dị ka nsi wekwu ifu na ọ ga-enyere ha nnukwu ọ na-enyere ha nnukwu aka ọzọ sound wave ọkwa na fiziks ahụ mgbe nke ọ na-abụ iweta komkom milk ụmụaka weta komkom milk akpofu ya nwelụ owu ahụ gbatinye ya oge ekwentị ka na-abịabeghị mgbe ahụ ma ihe dị ekwentị onye nke anọ n'isi ebe a onye nke anọ n'isi ebe a na-eme ha lọọ ha mara na ihe ahụ na sound wave dịka anyị si agụ n'ụlọ akwụkwọ mgbe ị ga-aba ebe n'ụlọ akwụkwọ sekọndịrị efukwana ihe ha ga-apụtakwa ọ bụrụ sọ nke a ọ nwere ọtụtụ ihe dịka ya ka ezi maka boiles a ka ọ na-abụ nwatakịrị tụpụrụ na mgbe ahụ jiri aka ya lọtụtụcha ya were ya na-eburu nne na nna ya nkụ were ya na-eji ebu mmiri were ya na-ebe onwe ya mgbe ọ na-eme ihe ndị dị otu a onweghị oge nweghị ohere oge dị eche iche maka ihe ọjọọ ka ọ na-emekwa ịdị etu a okpo ofufu na-agba ya exercise physical exercise ọ ihe ndị oyibo na-agba ya ọ na-eme gara gara kedu maka egwuregwu ndị ọzọ ihe dịka kọmpetishọn egwu ọnwa onye ga-agba egwu mgbe ị ga-agbacha kpakpangolo ihe ndị anyị niile na-egosi otu ụmụaka si emekọ iju onwe gị maka ọ na-abụ mgbe ọ bụla anyị nọrọ anyị nechara ndị gboo na ha biti bọlịbọ ijurugo onwe gị obonye tụpụtara egwu a obonye haziri ya bụ egwu kedu ka ndị nna nna anyị ochie si wee mechie ihe ndị ọ na-aga kịta nụ anyị amamihe ozi ya na-abụghị na anyị jichara akwụkwọ ọ gwazi na ije dịka ndị na-amụ maka nkụzi o nwere ofu onye aka mmụta saịkọlọji a na-akpọ Erik Erikson ọzọkwa bụ Jim Piaget ndị atụchara ntụ na ana anụ na o nwere ọnọdụ ịtọ nwatakịrị na-anọ tupu ọ mụtacha ihe nke bụ nke a kpọrọ cognitive domain na asụsụ oyibo cognitive mgbe nwatakịrị ji ihe ọbụla ọ na-achọ ka ọ mara ihe ọbụla nke ọbụla ọ fụrụ ọ na-agadesi ike ọ na-eme ka ọ gadesie ike cognitive ka ọ matacha ihe ọ bụ nke ọbụla jidere jidesie ike ọkpọ papa ọkpọchide ike kpọọ mama ọkpọchide ike nke ọbụla ọ na-achọ ka ọ mee adapt mgbe ahụ ọ kapere ezigbo mpe nke ọzọ bụzi nke ọ kpọ psychomotor domain psychomotor bụ mgbe ahụ ọ ga-agbotolute ife ndị ahụ ọ magoro ọ na-achọzi ka o mewu ihe ndị ahụ ka nke ahụ ọfụ onye bụ na nwatakịrị ga-afụ moto ọ bịa were komkom milk rụta moto na-abịa kpọọ ibe ya ka ọ nọ n'elu ya ka ọ na-adụ ya onye bụ ma boiles a na-ekwu maka ya onye bụ ma nke a na-eji ụfọdụ ha bịa ha na-akwa ya aka efu na mmụta na nka sayensị na teknụzụ ọhịa anyị na-abịa ọ na-esi na nwata wara abanye mmadụ ahụ nke a na-agazikwa ọ bụzi nke ọzọ a na-akpọ affective domain affective bụzi nke a na-anaghị afụ anya maka na ọ bụrụ na isi nwatakịrị na 1 plus 1 bụ 2 ifunugo 1 ifunugo 2 nwụlọ egwu 2 dịka ndị oyibo si ekwu conceptual images ya anaghị afụ anya mana ọnya ka eji adị ndụ mgbe ahụ ọ bụrụgodo mgbe nwatakịrị banye n'ụlọ akwụkwọ izi ifunu ihe niile na-akụziri n'ụlọ akwụkwọ a ga na-esere ya ese ka ọ na-afụ ya anya oroma
oroma ofu oroma etinye ofu oroma ọ bụrụ oroma na ewu onye so mana ụfọdụ ụmụaka Igbo amaghị ebe oroma kịta ọhịa ndị a ụfọdụ amaghị ebe ji si apụta ma ọ bụ ede ụfọdụ chere sịrị friji ma ọ bịa apụta nwanne m ihe m na-agwa gị ha bụ na anyị mere onwe anyị taatị ma ọ bụrụ ndị na-ekwu okwu anyị meminago onwe anyị ya bụ na ana m ekwusi ike ọ bụrụ na anyị chọrọ ka anyị dụkwa mma ọzọ anyị ga-na-achị azụ anyị ama nga n'iru maka na anyị na-achị azụ a anyị nwere ike ịkpụkọta iru na azụ wee nwee ike ime onwe anyị ka anyị dị mma ebe anyị oteghị aka anyị hafụ ebe anyị na-eje Chineke ebe anyị aka onye so ị na-asị ka a na-achị azụ mana ndị ọcha ndị ụfọdụ na-eyi omiri were ebe ha kpọọ muziọm ebe ha were archive mana ọkachasị n'ala Igbo akụkọ gbasara ndị Igbo n'ihe anyị na-arụ anyị ewere ebe a na-edebe ya ewere ebe a were muziọm were ebe dị ka historical house a ga na-asị na ịbata ebe a na ị ga-afụ ihe dịgasị iche iche ọfọ ndị Igbo jibu ka ha si aga ọjị ka ha si egwu ụdị egwu a kpakpankolo na ihe ndị ọzọ ka anyị ga-esi mee ụdị a ọ pụtazie ihe ndị ụmụaka anyị wee na-achị azụ dịka isi kwu masị m kwube ekwesịghị iwe muziọm ebe a na-edebe kọlchọ maka na omenala bụ ka ndị si ebi kọlchọ ka ndị si ebi gịnị ka ị ga-eji owe gị na muziọm anyị na-akwụsịrị ibi ọnya anyị kwesịrị ị na-eme mgbe niile kwamgbe onye metụ odebere ibe ya o si n'aka fere aka were ruo anyị aka gịnị ka ọ ga-eji weretezie n'aka anyị wee nyụọ echekwa m na asị na ọkụ ọgụ ya nwata n'aka anụ ya elegbu ya ka ezi ka ọ ga-eji were na nke anyị elegbuzi anyị gịnị kpatara ihe ndị anyị na-eji wee bụrụ ụzọ ndị nne na nna anyị si wee dị ndụ werutezie na nke anyị ochinye hụ anyị gịnị kpatara ya maka na nke anyị ji ụzọ anyị afọ ka anyị dị adụ anyị mma onye ọbụla chọrọ ka ọ dị ka onye ọcha onye ọbụla chọrọ ka ọ dị ka onye nke ọzọ ọ jọgburu onwe ya ọ mmadụ ejiri onwe ya wee kpọrọ ihe nke mbụ bụ na onye ọbụla kwesịrị iji onwe ya wee kpọrọ ihe maka na dịka nsiri okwu na mbụ ọ bụrụ na ị mere ka a mara na ị nọ ama mmakwa na ị nọ onye na-amaghị ka ọha ebufere ya nwanne ya n'isi egwu ọzọ bụ na onye kpọọ ọba ya mkpọkọ ọbọdọ obi were ya kpọrọ afịfịa ọkụ ya nche ka onye si debe akwa ya ka ọ ga-echere hụ na ya kedụzi ndụmọdụ ihe ndị Igbo ga-eme maka na ihe a dịkasị ka ọkachasị njọ na ndị Igbo onye ọbụla pụta ugbu a onye gwara na Igbo onye omenala na ị na-eme omenala eche na onye abụ onye alụ na ọ na-akọ nsị na ọ na-eme ihe dị ajọ dị iche iche ụfọdụ jebekwa batazie na ụka anụgo m n'ebe mpụtara asị mmadụ na onye abụ onye Katọlik asị he Katọlik kwa na ka so n'ihe Katọlik a mana ndị ọka gbara ọfụ a biko gịnị ka ị ga-agwa ha n'ụka ọgbara ọfụ a na ka anyị ga-esi wee kwesie ike na omenala anyị amaghị m ga-agwa onye nọ na ebe ọ na-ekwesịghị nọ a na-achịkwa ya mara ihe pụtara ahụ anaghị agwa otu ntị n'ahịa esu a ga-akwụ otu ntị n'afọ esu ọ bụrụ onye na-aghọta ya tata echi ọ ga-aghọta ya mana ọ kakwa mmadụ onye ahụ ghọtara ya tata maka na echi nwere ike ịdị anya ya bụ ana m asị ka anyị maka na ebe anyị sara ka anyị jekwala akwa anyị ebe ahụ maka na ọbaghị uru na mmadụ na-achọ ihe dị nke a nke elu ihe niile anyị na-achọ akụ na uche anyị bụ ihe niile ikpere Chineke na ikpere arụsị omenala na ikpere arụsị abụghị ofu ihe Chineke si anyị mere bụ ekperela arụsị ewere chi ọzọ tiele mụ na onwe m ga-achọ ebe ọ bụ na ndị Igbo nọkwa tie mebe ebekwana n'Igbo si na nwere ebe dị ndị Igbo tie mebe ahụ maka na Chineke na onwe ya bụ mere bụrụ onye Igbo ụdị nzuzu o nwere ihe otu maka ya wee ke m bụrụ onye Igbo ọzọkwa bụ na ọ nwere ọtụtụ ihe ndị ọzọ ga-esi n'aka ndị Igbo wee malụ mgbe ị na-eme ka ikiri ịbụrụ onye Igbo ị na-ezonahụ ihe ahụ ihe mekwana n'ụwa ji atọ ụtọ bụ aka weta ọbụla ya aka nri akwa aka nri onye Yoruba mebe ka onye Yoruba onye Hausa mebe ka onye Hausa onye Igbo mebe ka onye Igbo onye Jamaica mebe ka onye Jamaica ọ bụla ihe ofu onye na-eti egwu a na-akpọ Lucky Dube kpọrọ different people one people anyị bụ ọtụtụ ndị onye ọbụla na-eme na nke ya mana emechakwa abụrụ ofu ndị ahụ ọ bụghị ikpe oke bụ ihe a ọ bụghị ikpe oke maka nwere ndị ga-eche na ọ bụ ikpe oke ọ bụghị ikpe oke nke ebe o ji ọ bụrụ ikpe oke bụ mgbe m bịasị gị mewe ka mụ ị ga-emerịrị ka m ime ka mụ ịmanụ ị ga-awụta ọ nke ahụ bụ ihe bụ ikpe oke mana ọ bụrụ na mebe ka gị wa mmebe ka mụ okeke mebe ka okeke okafọ mebe ka okafọ ọ bụrụ na anyị etikọzie ya isi ọnụ ịfụ ka ọ ga-esi wee na-atọ ụtọ ndị soro oyibo sikwana na variety
is the spice of life. Biko anyị ama ịjụ nke maka na nke a bụ nke ọzọ so egbu omenala anyị o ji anyị pịa ụfọdụ ihe eji egosi na ha gụrụ akwụkwọ ma ịsụ asụsụ ọzọ ịsụ bekee onye ịbata na ezinụlọ onye Igbo ịsụ ọrụ Igbo oge ụfọdụ ma ọ bụ na ịbata sụọrụ nwa ya Igbo ọ sị gị asụkwana n'ihe ha gị sụọrụ ya bekee biko onye na-asụ Igbo ọ bụ itibọrịbọ ikwu na ndị ụfọdụ uche na ndị nna nna ya ochie na ha bụ iti mana ụfọdụ na-ekwuzi na otu anyị na ha asụ Igbo na-atọ ụtọ ugbu a mana iburu ụzọ gwa anyị ka isi gụọ akwụkwọ fụ ihe Chineke ji ga-arụ ọrụ mana ụfọdụ fụ ga-egwu asị ka ezi ka onye nsụzi asụ Igbo sụọla anyị bekee biko onye na-asụ Igbo bụ onye itibọrịbọ. Nwanne m dị ịmakwa na a na-ebido na ala were arịba elu Mike Ejeagha chere a na-ebido na ala arịba elu onye bidozi n'elu riwe elu amam ebe ọ na-eche nke a bụ ezigbote nzuzu n'ime ọtụtụ nzuzu ndị be anyị na-eme ofu n'ime nzuzu na nzuzu ndị be anyị na-eme maka na dịka isi wee kwuo ọtụtụ ezinụlọ tata ọ bụrụ na ikwucha ihe ndị ọzọ niile aghara ikwu maka asụsụ a obi aka ha adịcha mma ọtụtụ ezinụlọ na ala Igbo tata anaghị akụziri ụmụaka ha Igbo nke bụ eziokwu na ekwesịghị ịkụziri nwatakịrị asụsụ ya ekwesịghị ịkụzi ya akụzi nwatakịrị kwesịrị iji ya wee too nwere ihe a na-akpọ mother tongue nwatakịrị kwesịrị iji asụsụ nke ya wee too nwatakịrị ọ bụla iche na ọ na-efere n'anya ka iji wee na-akụziri oyibo nzuzu itibọrịbọ ka ịbụ maka na ụfọdụ na-eme ya na ọdị na ha mechaa ha ka ga-amụta Igbo kedu ka ha ga-esi ọmụta Igbo amụta ihe ha kwesịrị ịmụta bụ oyibo mana ama mmụta asụsụ ndị na ndị amụta and ebe ụlọ ka njọ bụ ohe a mara m dịka nsi wekwu na mbụ akwụkwọ nsọ sị na ndị mmadụ na-anwụ n'ihe itibọrịbọ and nke kacha enwe ihe bụ na ọ ndị che na ha gụrụ akwụkwọ bụ ndị na-eme itibọrịbọ a ka ezi ebe ga-esi ọgwụ onye ukwu a ka iji bụ akwụkwọ ọgaga ha na-eche na ha ga-asụ bekee sịkarịa onye nwe bekee ịma ha onwe ka ịsụkọta bekee ka ịsụkarịa onye nwe ya ụfọdụkwa n'ihe a ha na-asụ ige ya ntị ọfụma ịfụ na ọ bụrụkwa bekee ha ọkwa bekee tọrọ atọ elu anụ elu aka anụ elu aka ịbụrụ onye ojii ịbụrụ onye ọcha ọ gịnị bụ nsogbu gị ya bụ dịka nsị ọgwa gị onye ebe a bụ nsogbu anyị kacha wee dịrị ị ga-afụ ụmụaka ha nọ na praịmarị skuul ha na-asụ Igbo ha na-asụ Igbo maka gịnị ihe eji ama nwatakịrị nwere isi bara uru nwere akụ na uche bụ na ọ nata na be nna ya usoro ndị be nna ya wee mee nzukọ ụmụnna ọtụtụ n'ime ụmụaka na-amụ kịta ama nsogbu mee nzukọ ụmụnna onye na-eso uwe wee sụọ asụsụ be nna ya gwazie m ka ofeke na ama mgbe ekele nkụ nkụ ọhịa ọ ga-abụ ọ ga-amebe oke a na nna ya jedebere ọ ga-ama ngwa one na ana nna ya were otu a ka esi wekọrọ ihe niile n'elu mmadụ abụziri ọbịa na be mmadụ abụrụ ọbịa na be nna ya nke a bụ nzuzu kachacha nzuzu mana ka mgbakwa ga eziokwu bụkwa ndị be anyị na-agba mbọ ọ na-abụ ọtụtụ oge nkiri ihe onyonyo ọkachasị ndị nọ na mba ofesi ifu ụdị mbọ ha na-agba iji wee mee ka ụmụ ha nọ n'obodo Igbo na-asụ Igbo na-eme omenala Igbo ọtụtụ enwere m ọtụtụ akaebe na nke a onwere na-asị ndị odo ha jisi ike ndị nke na-ebe a onye mara asụ ya sụọ n'udo onye na-ama asụ ya sụọ ebe dị ya mma mana matakwa na ọ na-agba agbacha ọsọ eme gịnị agụọ ma ya bụ biko ka anyị na-achị n'azụ anyị na-achị n'azụ ụfọdụ so na nke iru ụka ụfọdụ so n'azụ ụka mana ofu ihe mma bụ na ọkwụ ka eji achọ ihe dị n'anya na ya bụ ka anyị were gana n'ile anyị wee gụọ eze anyị ọnụ chụwa ya bụ ewu ojii bụchikarị maka na ọ bụkwa ka bụchi ga-eji wee jie ọfịa ya na onye ọbụla maara ọnọdụ ndị Igbo n'obodo Naijiria taa a ka na-ekenekwa nwanne anyị nwoke Nnamdi Kanu maka anya ahụ nke o meghara anyị ọkwa na nkwuchi okwu adịkwu maka ya ọ dịghịkwa m ka ma ga-emekwa ya ka ma ga-asị na emeka maka na ya bụ nwa amaala emeghego anya ọtụtụ ndị nke ọzọ ka na-alahụ ụla ụlọ ka ha ka na-arụ n'ụla mana ofu ngwa na-ekwe ha bụ na o nwere ike tupu mgbe ha ga-eteta ya bụ ụra ọ bụ na ọdịmike ọ bụ na agatega aka ọ dị ihe ndị oyibo na-akpọ leti ọ bụ na oge agaala ya bụ nkịta anụ na-akpọta anyị n'ụlọ ka uche anyị dịkere na ya uche anyị dị na ya ka anyị were na ihe anyị nwere wee kpọrọ ihe ya bụ na ikwenye n'ihe ọ na-asị ka Biafra wee bịa ekwere m kwesị ike na-ekwe ihe ọ gịnị ka m ga-ekwezi ịchọ ka m nọrọ ebe m ga-achụ uche n'aka mgbe niile nwere ihe jikọrọ ewu atụrụ na agụ nwe ha onye ọbụla na-ekwu na Naịjirịa bụ ofu basị aghụghọ ka ọ na-aghọrọ onwe ya dịka Nnamdi Kanu onwe ya na-ekwu maka ka o si ekpere chi nke ya na ndị Igbo na-ewe ebe ha si na ha bụkwa ndị mbụ nọgoro ebe a tupu ndị ọzọ ya na-abịa
na ekwubere ndị wee Naijiria nọọ ndị Igbo na-anọgoro ihe dịka 100,000 afọ tupu ndị ọzọ anarị abata 100,000 afọ ise. Ọ bụ na ọ bụrụ eziokwu onye ọbụla maara na ndị anyị na-akpọ ndị Hausa taa bụ ndị si na-agwa na-akpọ Futa Jalam wee bịa. Anyị nụrụ akụkọ ka Usman Dan Fodio ji wee si obodo si bụ ndị ọwakporo ndị a na-akpọ ndị Hausa mmiri ha n'agha. Ọ bụ na ya mara nke a bụ eziokwu onye ọbụla mara. Anyị gụrụ histrị nọ n'akwụkwọ, anyị gụtachara ihe ndị a niile. Anyị maara maka Kanem Borno Empire, ọ ndị a bụ ndị anyị nụwa na ha buru ụzọ wee nọrọ ihe dị otu ahụ. Mana ihe m na-ekwu bụ onye ọbụla maara ama na ndị Fulani bịara merie ndị Hausa n'obodo na ihe ndị ọzọ dịka ya. Onye ọbụla maara ọtụtụ mgbe a na-ekwu na ndị Igbo bụ ndị Juu, oge izizi ebido kwube ọ dịka ọ bụghị egwu. Mana taata anyị mechego chọpụta na Igbo bụ ofu n'ime alaka ndị Israel ga-akpọ na ọ bụ tribe of Dan. Ọ bụrụ na ije n'obodo a na-akpọ Nri, o nwere mmemme a na-eme n'obodo Nri taata a na-akpọ Eri. A na-emezi arọ niile na-eme ncheta nke ọbịbịa ndị nna nna anyị ochie si ya bụ mpaghara nke ndị Juu wee rute n'ala Igbo. Ejiche m akụkọ ha niile mana ama m na ya bụ akụkọ dị ọbịa nkwa gị ga-anọ wefu ka ndị agbụrụ Igbo si wee si n'ala be ndị Juu wee rute ebe izi ha setụrụ na ha biri ma akara ka esi ede edemede ihe ndị a niile dị ọ ihe a na-afụ anya ọ dị adị taa mgbe echebe na ohi egwu mana emecha eme nchọpụta ihe dị ka afọ gara aga a sị na a ga-eme nnene nyocha ka a maa ka anyị na ndị Juu nnene agbụrụ emechara tupu ahụ gara aga abịa na njedebe emechara chọpụta sị na nke a bụ eziokwu. Ọtụtụ mmemme anyị na-eme taata ndị Juu anyị mana ha na-abịa kwado anyị na-ejekwa kwado ha n'ọtụtụ ụzọ dị iche iche. Dịka nziri okwu anyị maọbụ na akụkọ ahụ ndị mana anyị ma na ọ bụ eziokwu na-abụghị mgbe Nnamdị Kanụ ji obekwuo maka ya ndị Nri eze Nri wee na-eme ya bụ oriri a na-akpọ Eri festival na ihe ndị ọzọ niile dịgachi otu ahụ a na-eme ya kwa arọ ọbụla. Mgbe anyị jụkwa ajụjụ maka nke ahụ ọtụtụ ihe dị maka nke ahụ anyị ma na ọ bụ eziokwu maka ndị na-eche na ụka na omenala ọ bụghị eziokwu. Ndị chere na ịbụ onye ụka ịbụ pastọ bụ ịkpọta anyị ize efe ndị Igbo ọbụla njọ, iri nri ndị ọcha ije nke ndị Igbo ọbụla njọ, ịgba egwu alabanko egwu gospel band ịgbazi egwu oge na ọbụla njọ. Amara m ebe nke anyị si ebe nkụzi a si pụta mana ama m na ọbụbụ dị nkụzi a ka anyị na-akụzi na Katọlik maka na n'ụka anyị nwere mmemme anyị na-akpọ enculturation. Ọ bụ mbọ anyị na-agba iji wee mee ka mmụta anyị wetara n'aka Kraịst n'aka ụka ka anyị wee ike iti ya ka ọ banye ọfụma na omenala mbe ndị Igbo. Ndị kwuru okwu si ọzọ bụ na o nwere ofu nwa amaala Igbo gụrụ egwu n'oge mbụ egwu omenala egwu ọdịnala bịa na o mechara na ụka bịara abịa na ụka ga-ana maka na ọtụtụ oge ọtụtụ ebe na ụka onye na-ekwu maka ya bụ ọzọ na ụka na ndị omenala na-amazi aka na ndị omenala na-akụ ogene na ndị ụka akụ ọgụ ogene na ndị ụka na-eme nka ndị obodo na-eme nka na ndị ga-ebidogo mmebi ya. Amaghị m ihe a bụ egwu pụtara eziokwu o kwesịrị ekwesị maka na nke bụ eziokwu mana o mechakwa kweta n'ụka banyekwa n'ụka ekene dịrị Chukwu. Nke bụ eziokwu ndị Igbo si ọbịarụba onye abịagbune ya ọ na-amakwa mkpụmkpụ afọ ya n'azụ. Ọ bụzi na ndị Igbo ndị ọzọ na-eje ụka na-eme nke ọzọ si na ọbịarụba onye ga-abịagbuzi ya na ndị ọcha bịaba anyị ka ga-eji bịagbuo anyị. Chineke gwara mana ka m gwakwa gị ọ bụla ọsọsọ n'ụka ka ihe na-eme anyị na-eme anyị ọ na-emekwa anyị n'obodo ọ na-emekwa anyị na ndụ anyị na-ebi. Ekwugo maka nri, ekwugo maka egwuregwu, ekwugo maka ọtụtụ mmụta dị iche iche anyị ma asụsụ ihe ndị anyị na-abụghị ụka ya bụrụ ụzọsọ nke ụka. Nke bụ eziokwu na anyị na-eche echiche ọfụma. Ọ bụ na anyị eche echiche ọfụma anyị ga-ama ebe mmiri si ga-anọpụ ụgbọgụrụ anyị ga-agba mbọ fichie ya anyị ga-ama ihe dị iche na capital B na Ogbuefi. Onye ọbụla ma na eziokwu esoghị ezo. Ọzọkwa bụ na akwụkwọ nsọ bụ egwu na-ekwuchie ike na ọ bụ na ị mara eziokwu ga-eme ka ịfọ n'olu. Ihe na-eme anyị ha bụ na anyị achọghị ime eziokwu. Ụfọdụ mana na-eme ka ha mụọ mana nke bụ eziokwu na ị mara eziokwu ị ga-apụ n'oge mmadụ ama na-akwagharị gị ị ga-anọ kwụsie ike n'ala ya bụ ana m ekelekwa ndị Kpakpando TV maka ịkpọ ihe ha mkpa ịkpọ ya mkpa wee chụpụ ya chichibịa ike. Bịara mbụ ka Chineke nna ga-anọ eru na mbọ niile ahụ na-agba ọ ga na-amịta mkpụrụ. Ekwetara m ma kwụsie ike n'ofu ụbọchị
anyị ga-anachite azụ uche anyị ga-anachite maka na ofu onye sị na ọ mpụ uche mere anyị uche anyị ji nọta ọ bụ na anyị mebe ndị a niile uche anyị ga-anachite anyị emebe anyị kwesịrị ime anyị mebe ka anyị kwesịrị ime ama m na anyị ga-enweta ọsịsa kwesịrị ekwesị. Chineke gọzie gị onye nsọ, ọ ga-adịrịrị gị mma. Chineke ga na-agba gị ume wee otu a Chineke ikwere na Chineke dị ike ahụ Chineke ga-anọkwa n'ime gị wee na-alụ ọlụ ọma wee na-aga. Chineke gọzie gị. Ọ bụ anyị na Reverend Fada Chukwudike Linus Oko nke bụ Parish Priest St. Anne Catholic Church nke dị na ya bụ Catholic Church Parish dị na Amuri na Enugu Diocese. Ọ ya anyị na ya kparịrị ugbu a.